Aka na-achị Anambra Steeti bụ Ọkammụta Chukwuma Soludo akọwapụtago mkpa ọ dị na ndị Igbo, ọkasị ndị Anambra, ga-aga nnọọ n'ihu n'ime ka ya bụ mmụọ eji wee mara ndị Igbo na ndị Anambra na-achawapụ, bụ mmụọ ịgbasi mbọ ike nakwa ịdị uchu n'ọrụ. Aka na-achị steeti a bụ onye kwupụtara nke a na emume iri ji ndị Anambra nke mbụ na mbụ ya achịkọbara na Anambra Steeti ụnyaahụ, bụ nke were ọnọdụ n'ama Alex Ekwueme nke dị n'Ọka. Valentine Mbadogha ga-akọtọpụrụ gị akụkọ a. Bụ nke bịara na uju ya mgbe ndị okpuru ọchịchị dị iche iche ji egwu ọdịnala ya nakwazi mmọnwụ ha were na-aga n'usoro n'usoro, bụ nke eze ọdịnala dị iche iche, ndị PG nakwazi ọtụtụ ndị ọrụ gọọmenti nakwa imerime ndị ọzọ sokwe n'ime ya. Gọvanọ Soludo, mgbe ọ na-adụ ọgbakọ ahụ ọdụ, kọwapụtara na omenala bụ nke na-egosipụta njirimara ndị mmadụ nakwa ka ndị si ebi, ma kwezie na ejighọ aghara nakwa izu ori wee mara ndị Igbo. Ọ nọkwazịrị ebe ahụ wee rụtụ aka mkpa ọrụ ugbo dị n'iwulite obodo, ma gbakwazie ndị Anambra ume ka ha jisi ike n'ọrụ ugbo. Onye isi oche nyegara ndị eze ọdịnala dị iche iche na Anambra Steeti, ma bụkwazieru onye bụ obi nke Ọnịcha, bụ Igwe Alfred Achebe, n'oge ọ na-ekwu okwu kwuru na omenala bụ nke na-adịghị sọnsọ na egwu maọbụ na mmọnwụ, kamakwa ọ na-egosi akparamagwa ndị mmadụ nakwa ka ndị si ebi. Ọ nọkwaziri ebe ahụ wee kwuo na ndị Igbo bụ ndị eji aka ọrụ ya nakwa ịlụsi ọrụ ike wee mara, ma nọkwaziri ebe ahụ dụọ ndị mmadụ ọdụ ka ha tinye aka n'ihe ga na-akwalite udo nakwa njikọ aka ọnụ ya nakwa agamniru na Anambra Steeti. Onye kọmishọna na-ahụ maka ọdịnanị, ejije nakwazi nlegharị anya, bụ Comrade Don Onyenji, onye kwuru na mmemme a bụ nke atụpụtara iji wee jikọọ iri ji niile a na-eri na Anambra ọnụ, ma kwukwezie na nke ga na-abịa n'ọdịnihu ga-akacha mma. N'aka nke ya, onye isi oche ọchịchị nchere oge okpuru ọchịchị Nnewi North, bụ Injinia Chris Obiora, ya nakwazi ogbo ya nke Idemmili South, bụ Oriakụ Amaka Obi, kwuru na mmemme ahụ bụ nke echepụtara ọfụma, bụ nke ha kwuru na mmemme ahụ bụ nke ga-ejikọ obodo nakwa okpuru ọchịchị ha ọnụ. Ha nọkwara ebe ahụ too Gọvanọ Soludo maka amụma ahụ ọ tụpụtara, ma kwukwezie na aka na-achị steeti a bụ onye nke dị uchu ịkwado udo nakwa agamniru na Anambra Steeti. Nwunye aka na-achị steeti a, bụ Dọkịnta Nonye Soludo, ya nakwazi onye okwupụta okwu ụlọ omebe iwu nke steeti a, bụ Honorable Somtochukwu Udeze, nakwa imerime ndị ọzọ si na ụlọ omebe iwu bụkwa ndị bịara na mmemme ahụ. Egwu ọdịnala nakwazi egwu mmọnwụ na ịgba mgba, ụfọdụ n'ime ihe niile pụtakachara ife na mmemme ahụ.